oriri ji ọhụrụ ọtụtụ mgbe bụ eme ndị mmadụ na-aga n'ihu na-egosipụta mmụọ obi aṅụrị ha nyegara Chineke maka onyinye nakwazi ndụ yana makazi nnukwu oge iwe ihe ubi nyegara ndị obodo Enugwu Nanka n'okpuru ọchịchị ime obodo Orumba North. Ọ bụ oge ha na Chukwu nakwazi ndị nna ha ji erikọrịta nri ma bụrụkwazi oge eji echetara ha na ha na-amalitezi afọ ọhụrụ. Onye nta aka anyị bụ Ngozi Obileri bụ onye nke chịkọtara nya bụ mmemme iri ji ọhụrụ nke obodo Enugwu Nanka merụbere mgbe na-ewetara gị nya bụ akụkọ. Obibe eze okwe eze ọfọ nke dị n'Enugwu Nanka bụ nnọọ nke akwadoro ọfụma maka mmemme ya bụ ịwa ji ya na ọtụtụ ihe ndị akpụgara akpụ na ya bụ obi. Ka oge ruru, ọnụkwụ niile bụ Enugwu Nanka gbakọtara n'obi be eze okwe ebe nwa nwoke izizi igwe nke lagoro mmụọ bụ igwe Gilbert Ọfọmata bụ Prince Chijioke Ọfọmata kpere ekpere maka ogologo ndụ, ọmụmụ, iwe ihe ubi na ụba, ahụike na ọtụtụ ihe dị mma n'isi ndị ya bụ Enugwu Nanka. Ya bụ mmemme bidoro oge Prince Ọfọmata ya na ndị na-anọso eze bụ ndị egwu ọdịnala duru gaa okirikiri ya bụ obi batara n'aka ọkụ ahụ kwa ka Prince Ọfọmata kpere ekpere ịwa ji ọhụrụ na irikwa ya bụ ji ma kpọkuo Chineke na ndị nna nna ha. Ka ha mechara nke a, ndị ọnụkwụ Enugwu Nanka ndị ọzọ sonyeziri n'iri ya bụ ji ya na ọtụtụ nri na mmanya ndị ọzọkwazi ebunyegara ha. Ka ọ na-agwazi ndị ntakọ ABS okwu ka otu onye n'usoro eze na Enugwu Nanka bụkwa onye amụrụ n'obi eze okwe eze ọfọ bụ Chief Jacob Enemụọ kelere Chineke na ha dị ndụ isoro wee rie ji ọhụụ nke afọ a ma kpezie ekpere ka ha kọpụta ya bụ ji na ụba n'afọ na-abịa abịa. Enemụọ onye a nọrọ n'oge ahụ wee nye nzere maka mbọ ọ na-agba ịhụ na ụmụntakịrị amụrụ na Nanka na obodo ndị ọzọ bụ ndị na-agụ akwụkwọ n'efu ma na-enyegasị ha ọrụ dị iche iche. Kọwara na ya bụ nzere enyere ya akpalitele mmụọ ya ime karịa ka ọ na-eme na mbụ, rịọzie Chineke ka ọ gọzie obodo Nanka. Ya jisie ike n'ihe ọ na-eme, ọ ga-agba ya ume nne dịka ụmụnna jisie ike na mbọ nke nna agba obodo Nanka na ụmụnna m. Ọ gbara m umeri nne, o nyere m isi ọgwụ. Okwu nke ya ka Prince Ọfọmata onye bụ pharmacist bụkwazi onye anọkwara n'oge mmemme erim ji ọhụrụ ahụ wee nyekwe nzere maka otu o si ewere ọgwụ oyibo na mgbọrọgwụ na mkpa ahịhịa wee na-azọ ndị be ha ndụ kemgbe afọ ole na ole gara aga. Kọwakwara na ọ bụ ihe na-atọgbu onwe ya bụ mmadụ na ụmụnna ya ịnọkọ ọnụ rikọọ ma nwụkọ. Kọwakwaza na ya bụ ọgbakọ na-akpanite udo, ịhụnanya na nghọta n'etiti ụmụnne dịka eji ọnọdụ dị otu a wee mara ndị niile amụrụ n'obi eze okwe eze ọfọ. O toziri gọvanọ Chukwuma Soludo maka ihe ọ na-arụ n'ihe gbasara ọrụ ụzọ ma dụkwa ya ọdụ ka ọ hapụ ige ntị asịrị n'ụdị ọbụla kama ka ọ gbado ụkwụ ịhụ na o mejupụtara ihe o kwere ndị Anambra na nkwa. Ọ bụ nsọ aṅụrị anyị na-ekele Chineke na ọ nọnyere anyị si n'arọ bata n'arọ ọzọ. O meji anyị kwuo ome mepụta emepụta n'ebe ọ kachasị anyị wee dị ndụ. Otu nwa nwoke ọzọ amụkwara n'obi eze okwe eze ọfọ bụ Prince Chinedu Enemụọ kọwara na ya si ebe tere aka wee nata iji wee sonye na ịwa ji nke afọ a ka o wee nwee ike nara ọfọ a na-agọ ma a na-awa ya bụ ji bụ nke a na-agọrọ Chineke na ndị nna nna ha ma rịọkwazi Chukwu ka ọ gọzie onye ọbụla bụ onye Enugwu Nanka. Onye nọ n'isi oche na ya bụ mmemme bụ barista Ọdịnaka Obiora ka ọ na-ekele Chineke na ha kọpụtara ji nyafụnyafụ n'afọ a dozere ndị Enugwu Nanka ka ha bụrụ ndị na-akwụ n'eziokwu n'oge niile ma na-agba mbọ ịhụ na ihe bụ oke ha efunaghị ha. Anọzi na ya bụ mmemme gosipụta egwu egedege ọgbụ na mmanwụ na-asa site na Enugwu Nanka nke dị n'okpuru ọchịchị Orumba North. Abụ m Ngozi Obileri.